Hello everyone, happy Sunday. I hope you are all doing all right today. If you just joined in my channel for the first time, my name is Linda or Ihede, and I was born and raised in Igbo tribe in Nigeria, West Africa. I do bring to you health lessons every week, so I try to at least once a week. All right. So, and today's lesson is going to be preventing food poisoning. I conduct my lessons in Igbo language, and then at the end, I'll summarize in English. I also try to have a Bible verse for you. I try to sing for you, so don't go anywhere. Stay in there for this song, for today's song. And then I just started bringing to you the word of the day. So Igbo word. So if you see me, or if you see somebody from the Igbo tribe, you can say one or two things to them, all right? So I'm going to go ahead and switch and start my lesson in Igbo, and then I will summarize it at the end using English language. So ndị ebe anyị ndewo no mama no kano nka o ikaro no mo ya etinyezela m ọzọ na abụ Igbo, right? Okay, so etinyezela m Yoruba dị sanu nke ahụzi Hausa. Anyway, so ihe ọ bụ na taa bụ mbụ ị na-abata n'ihe mmụta nke a na-adị eme izu ụka ọbụla m ejisi ike mee ofu wetara n'ofu ihe mmụta. Ana m ada eme ya n'Igbo, mmechaa ya n'asụsụ Igbo n'ikpeazụ ma achịkọta ya ọnụ. So aha m bụ Ihede or Linda, amụrụ m na obodo na Igbo n'ala Igbo n'obodo Nigeria, West Africa. So ọ na-eme ọ bụ na ka na-abata n'ihe ahụ, ọ na-eme mbịa sụcha ya n'Igbo, then n'ikpeazụ m ejirizi English sopịa ya. Ana m ada agụkwara unu abụ, chọtakwa Bible verse, then ebidokwara m ị na-emekwa mbịa ma kwutu okwu Igbo ole na ole, at least ofu. Okay, so then onwe onye ịma maọbụ onye hụrụ si ala Igbo onye ahụ asụtụrụ ya, beta ana m eme nke ahụ fọ ndị a na-asụ m Igbo ma ndị a na-anụ m Igbo ma ndị a na-aghọta Igbo. Okay, so ọ bụrụ na ịbụ nwa afọ Igbo na-asụ ya na-anụ ya, then I'll just ihe m na-eme fọ ndị a na-asụ ma ndị a na-anụ. Okay, so ihe mmụta nke taa wụ otu anyị ga-esi gbochie ihe ọjọọ ịbata na nri anyị na-eri eri, igbochi ihe ọjọọ ịbata na nri anyị na-eri eri. So mgbe ụfọdụ nri mmadụ na-eri eri nwere ike ihe ọjọọ abata n'ime ya, maọbụ nri a na-eri eri maọbụ ihe a na-aṅụ aṅụ. Then mgbe ahụ onye ahụ enwere ike afọ a na-asụ onye ahụ, maọbụ afọ a na-ata ya, maọbụ afọ a na-arụ ya. Oke, o nwere ike anyụọ nsị ọbara nọ na nsị ahụ, ịnụ afọ a na-enye ya nnọọ nsogbu. Even mgbe ụfọdụ onye ahụ nwere ike bịa nwekwuo ahụ a na-ekpe ya ọkụ, ihe ndị bekee na-akpọ fever, ya bịa na-anyụ na-enyu anyụ. Nke even mgbe ụfọdụ nwere ike kọsụzikwara onye ahụ isi ọwụwa. O nwere ike mee onye ahụ ike agwụcha ya n'ahụ ya, nke onye ahụ nwere ike ahụ ya ụfọdụ erijisi. O nwekwara ike mee mmadụ sef ịga ije ara ya ahụ, oke, asị ma ọ bụ paralysis. So ọ dịkwa njọ, ihe o nwere ike kọsụrụ mmadụ dị njọ. So ọ bụ mgbe ihe ndị bekee na-akpọ bacteria maọbụ virus batara na nri mmadụ, maọbụ sef ihe ọjọọ a na-akpọ toxin ma kemikal abata na nri mmadụ. O nwekwa bacteria ụfọdụ na-adị, ihe ndị bekee kpọrọ bacteria, ụmụ ntọntọ ihe ahụ anya na-ahụ anya na-akọ ọsọ ọrịa. Ụfọdụ ha na-ebukwa kemikal ahụ n'ahụ ha, maọbụ parasite maọbụ mold. Ihe ndị ahụ bata na nri mmadụ, nsogbu adị. O nwere ike ịbata mgbe ọbụla nnọọ na otu ahụ a na-akọ nri n'ubi. O nwere ike ịbụ mgbe a na-akọ onye nri, mgbe ahụ a na-etinyesi ihe nri n'ala, ma mgbe a na-egwupụta ewepụta ka ihe nwere ike ịba, ma mgbe a na-echekwa ya echekwa. Enwere ike ụfọdụ nri a na-echewe ha ọnwa ole na ole. Mgbe ahụ ihe ọjọọ dị njọ nwere ike bata na nri ahụ, nwere ike kọsụ mmadụ ọrịa. Ma mgbe a na-emezisi ya ka esie ya, ma mgbe a na-esi ya esi, mmadụ nwere ike na-esi ọ ga-asa aka ya, maọbụ na ọ gara nyọchaa nsị na toilet ma na mposi ma n'otu ikpuri ọnwụ ga aha dị iche iche. Nke onye ahụ nwere ike hichaa ike ya, ọ ga-asa aka ya ọfụma. Ya ejikwara aka ahụ na-emeri a ga-eri eri. So o nwere ike ihe ahụ akọsụ ọrụ mmadụ ọrịa. Okay, so o nwekwara ike bụrụ mgbe a ya bupụtachara nri ahụ ebupụta ka erie, maọbụ n'efere eji na-eri ya, maọbụ kọpụ eji na-aṅụ mmiri, maọbụ mmiri ahụ a na-aṅụ ma ihe ọ banyere ya n'ime, ma mgbe a na-ekute ya ekute or something. So o nwegasị ụzọ dị iche iche ihe ga-eji bata. Olekwana otu anyị ga-esi ya aka ka anyị hụ na ihe ndị ahụ na-egbochiri ya. Well, ọkwa ijisi ike na-akwa aka. Ịkwa aka bara uru. Ọ ya bụ ihe mbụ na-egbochi ọrịa na-efe efe
bụ ịkwa aka, jisie ike kwa, especially ọrịa na-efe imetụ owure emetụ ihe aka, emetụ nke a metụ nke, ịkwa aka bara nnukwute uru. Were ncha maọbụ omo na mmiri saa aka. Ndị nwe ha sanitizer, hichaa aka. Bata ọ bụrụ na aka gị na ihe mere ya mechaa njọ, sapụ ya. Okay, hichasịa ihe iji esi nri, hichasịa ite gị, hichasịa okiri gị, hichasịa ngaji iji esi nri, mma. And then ọ bụrụ na nri dịka nri anụ maọbụ azụ, o kwesịghị ịnọ n'ebe ihe ndị ọzọ dị otu. Lese ka m were ya, ọ bụrụ na ị butere maọbụ ihe dịka puff maọbụ meat pie, emechana ya eme ka abịa rie, ga-ewekwere azụ maọbụ anụ esibeghị esi bịa dotekwa n'akụkụ ya, maọbụ tipakata ahụ ofu ebe, ọ dịghị mma. So jisi ike dote ihe ndị ahụ iche. Okay, and then isi ma ya esima ka o ghee mee ma sima ya ka o ghee mee ma nke ọma. Then ọ bụkwa na o nwere ịdịchaghị sure, ịmachaghị ma ọ ka dị mma ma ọ dịghị mma, biko erila ya. Ọ kakwa mma na ịtụfuru ya o. Ihe ahụ abụghị waste, ọ bụghị na ị na-ala nri n'iwu, just ilela ya anya kasị ụmụotu nri ya dị, ụmụotu o sikwa esi tuo maọbụ ime ya dịka ọ na-alọtụcha alọ. Biko erila ya, tụfuo ya. Ọ kakwa mma na ndụ gị na izepụtara karịa iri nri ahụ. Okay, so because onye ahụ gari, o nwere ike ịkọsụ, like I said before, o nwere ike ịkọsụ ihe dị iche. Okay, afọ ọtụta maọbụ ahụ ịkpọnwụ mmadụ, ihe o nwere ike ịkọsụ even kidney, ọrịa kidney. O nwere ike ịkọsụrụ mmadụ ọrịa kidney, mebie kidney mmadụ. O nwere ike ga metụta ụbụrụ mmadụ, asị meningitis. O nwere ike banyekwuo n'ọbara mmadụ, kọsụọ nnukwute ọrịa ga-enye nsogbu ọgwụgwọ. Nke o nwekwara ike onye dị ime ya ome ime apụọ mmadụ maọbụ amụọ nwa na nwa akabeghị aka. Okay, so ihe m si ka m gbata ụkwụ taa. So ka m sụzie ya, ka m gazie n'English sụọ ya. So let me switch to English. So what I'm talking about is preventing food poisoning. Okay, so sickness from, it's sickness that may come from eating contaminated food or drinking contaminated water. So then the person may start having upset stomach, bloody stool, vomiting, fever, cramping. Sometimes it may even affect the nervous system, having tingling and numbness, weakness, headache, sometimes even paralysis. So this is bad. Okay, so it could be from viruses, toxins, bacteria that carry toxins, mold, parasites, all those things. Okay, and it could be any time from the farm to the time you put the food on the table. It could be when the food was growing, when you were harvesting it, when you were storing it during storage, that something bad enters in there. You could be doing processing to eat it. Let's say that you grinding garri and something bad enters it, and then eventually you didn't die, and then if you consume that garri, then problem will arise from it. Food poisoning will come. Okay, it could be from shipping or from making. When you're making the food, let's say that you're cooking something, maybe you didn't cook it thoroughly, so something you didn't cook it thoroughly, so during cooking you use the toilet, you wipe you wipe yourself after using the toilet, you didn't wash your hands very well with soap and water, and then you contaminate the food. Okay, or the cup that you're using to pour the water is not very clean and there's bacteria in it, or there's something that could spoil or poison the food, maybe there, and then you didn't wash it very well. So hand washing is number one way to prevent infection. So it's very good that we sanitize, wash hands, wash your fruits and vegetables, wash your utensils, clean your food, your environment, clean the fridge, and then try to keep your food separate. Don't put meat and fish with other foods, like your vegetables or foods that are already ready to be eaten. Don't put them together. Put them separately, or put them separate, okay? And when you're cooking, cook your food thoroughly. Then if you have a question about your food, if it's still good or not, it doesn't look good, it doesn't really smell so good, please throw the food away. It's better to throw it away than to eat it. So some complications, like I said, it may cause bowel issues, irritable bowel syndrome, may cause cramps, irregular bowel movements, Guillain-Barré syndrome, the person may become paralyzed, breathing problems, it may cause clots in the kidney and damaged kidney, so it may even cause meningitis, sepsis, miscarriage, or stillbirth. Okay, so let's be careful with our food. So the Bible verse for today is 2 Corinthians chapter 9, verse 15. It says, "Thanks be to God for his unspeakable gift." And then the word of the day is ndewo. Ndewo means hi or hello. That's how we say it in Igbo.
language. Ndewo. I'll spell it in English. N-D-E-W-O. In Igbo is N-D-E-W-O. Ndewo. So say it with me. Ndewo. Ndewo. So that means hi or hello. So we have learned bia. That means come. Kedu. That means how are you? Kemesia, that means goodbye or bye-bye. So don't forget. So ndewo, if you see someone from the Igbo tribe, you can say ndewo. That means hi or hello. It's a form of greeting. All right? Okay, so the song for today is, it means, in English, it means, what if Christ wasn't born? Where would we have been? What would have become of us? Okay, where would we have been? What would we have become? Okay. And then it says, since he was born, let's give glory to God that he was born for us. Like, what would we have done if he wasn't born for us? Okay. So, ọ bụrụ na amụghị ya n'ụwa, ụwa bụ ihe fule. Ọ bụrụ na amụghị ya n'ụwa, ụwa ghara agha. Ọ bụrụ na amụghị Jizọs, olee ebe anyị ga-anọ? Ebe a mụrụ eze, ekele dịrị Chineke. Again. Ọ bụrụ na amụghị ya n'ụwa, ụwa bụ ihe fule. Ọ bụrụ na amụghị ya n'ụwa, ụwa ghara agha. Ọ bụrụ na amụghị Jizọs, olee ebe anyị ga-anọ? Ebe a mụrụ eze, ekele dịrị Chineke. Sing with me. Ọ bụrụ na amụghị ya n'ụwa, ụwa bụ ihe fule. Ọ bụrụ na amụghị ya n'ụwa, ụwa ghara agha. Ọ bụrụ na amụghị Jizọs, olee ebe anyị ga-anọ? Ebe a mụrụ ya, ekele dịrị Chineke. All right. So we thank God. We are grateful that Christ was born for us. What would we have done if he wasn't born for us? Where would we have been if he wasn't born for us? We thank you, Lord. We thank the God Almighty that Christ was born for us. All right. So this is the end of my lesson. I hope you learned something from it. And please remember to subscribe, okay? And remember to share with others if you learned something, even if it's just one thing that you learned today. So, ndị ebe anyị ndewo n'oke, ka emesịa no. Ọ bụrụ na onwe ihe mụtara n'ihe nkụzi a, biko gwakwa ndị ọzọ. And ga-epinye aka gị ebe ahụ edere subscribe. Okay, ga-apịkwa ebe ahụ asị share ka iwekwere ya kenye ndị ọzọ. Okay, ndewo no. Remember, that's hi. Kemesia, that means bye-bye. Kemesia. See you next week. Aga m ahụ unu n'izu ụka ọzọ.